The evil forest is called the ruffian. Boys, are we ruffians? There was a time I was only an acorn. Now I'm a gigantic oak with branches to heaven. People have known that I am a genius, that I practice the ancient without iniquity. The thing of beauty is a joy forever. The evil forest is called the ruffian. The forest is a ruffian with a heart of gold. The owl is called the bird of evil omen. But the owl is never bad in character. The taste of the pudding is in the eating. Come and rejoice with the funny crazy boy. To normalize your people with meccas of merriment. No matter your tribe, color, or religion, they do not offend, they do not revenge. They are good soldiers as well as good men. Their function is to gather to give people joy. During masquerade gallows and cultural festivity, a little thing can console a dying heart. The best physician is Dr. Happiness. The Quaco Yama Yaba Yogo Yogo Yabi Femi Faco Quaya Daputa Yogo Yogo Afamefuna Wachupo no words and one Yogo Yogo Desiribon Kisa na Uniziki Noka What would not know which is sort of one you go now Yogo Yogo Okay, now Wulu no. The Loma Vanico, Ulu Sylvester, Wokedi. Ubunyamo Chenya, not to Tundon, Nelunoku. Sylvester, Wokedi, one Wokedi or no quo. As you bought no quote, acquisition, now my wabunike. The Mijele, Onyamu, men and Nibu. So the Mercury Punyam, Apopone, Dona Sambodo. Then I call good Napo Paco Gorgeous, one in. Negelo to Oto, Melona Chief, that also. Tempest, Genialudo. Genialudo, there's a Puquaco National Link. Oh, Balibona, Salom, Hoku, Naco Quaco, Yamuganato, Bosena, Balama, Nazo. Catch and Yamumo Gabo, Pastor White. Kebalundekem, Nobu, Ajofiaji, Hanandanedo. There's a Joha of Japan, Africa. Tukunde withdrew Yabu, Hajofia, we will go Bobo. Obakata Yama, Jene Bosso, Yaliva. When you born is Rafael, so we're going to case up as yellow. Tempest, Ozigelo Prospero.
chinyere ududeze na nyawo ozi na-erikwa n'ụlọ bunyenu ha ka o ji abụ nje n'Igbo nje n'olu onye mbụ Chijioke na-achebe ezi nwanne anyị na-akpọ oburo amala eme nwanne ọdụ ka ọnwa egbu na onye anyị na-ejelu mba ma bute oru enyi na ukwute ukwu ya na-achị igwe ụzọ oruzu agụ igwe chọrọ ka anyị jee mba agụ igwe onye isi Royal Guard ndị na Nnewi ọdụmma n'ụlọ bụ nke ezizi oje n'Igbo oje n'olu ekene ka m na-enye unu anyị banye ụgbọ orizu jewa Eldorado na Lagos anyị eruru ogbo nsọ ntiri ụgbọ a na-asodo n'ụzọ ndị ji ọkpa achọ anyị iforo izu ugwu anyị kwaghasịbụ ụgbọ na-agụrụ ụgbọ orizu gaa n'iru orizu na ndị a na-eche eri oge abịalukwe na na-ebe ụgbọala niile bụ na ibu anyị danda si mgbere gbọchere ugodu kodu ma racha ụwa niile ndị Igbo nwere mmadụ anyị eruo na anyị tụsi aka na onye si isi bịa n'isi mmiri yogo yogo chi gị ji ka o ji nara ugodu n'obi eze Ugochukwu Orizu onye nwe ebe ezumike Eldorado na Lagos na nnukwu afịa mmanụ Orizu Petroleum na Nnewi ọcha nlọ ime mmụọ were ịgba mbọ onwe ya n'aka wejere ha nnukwu ife nkiri isi n'ala Igbo ekwechiri ilu ụgbọala efenyere ụzọ esi agawo nke a mere n'iru m ụgbọ ọkwa ọja na mmanwụ nụ nke na-ehi ịtọ n'uchichi gbuo okwu efifia n'ala aka ugodu n'obi eze omenyere ndị anya ọkụ onye bụ nwere m ụkpa amagwuru n'ọzọ amaka m ife anya ọgụ ụwa efu mfụlụ efunu ka ọ bụ o jiri ihe ekweghị izu obi Husband akpọkwa anyị ọzọ eze ọra zuru chie isi obi gburugburu isi obi gburugburu nke mbụ na Husband Maazị Anthony Chidebere Obichukwu isi obi Anthony omume nwata mere ya eze mpaghara ike azụ iji ebu isi obi n'ọbọdụ na Chukwu ma na-adịkwu okwu Ogbuefi ibe na-adị Okeke Ogbuefi na Ukwefi na ụmụ meji aka uru agụ onye ma ka esi eji okwuchi ite kwuchi nne alụ ndụ na-ekwesị ekwe ọbụla n'egwu ife m na-ejeri ya na-ada akata n'ụda ife ukwu ifu ọkachapụ ugo nsọfọ nke ji agodo ndụkwa nna ya Ogbuefi kpọm otu ụbọchị anyị eje nwuru ugo mgbago ugwu n'obodo dusi isi mmiri na Jigawa njụọ ya ife o ji ajụ onwe jọ na oyi egwu nwukwo mmiri jụbakwa okele bụ ya ta nwukwo azụ ndị adịbịa dụ mma na obi ofeke nyado onye n'ofe ebe mana ọchịchị na itiri bụ ovu itiri na-eme nwoke isi anyị eke ọka eje ka afụ ọka na ụka ma ugo n'ihi ala nsọfọ tụba ji ọfịa ugo na Jigawa na nwata na-etu afọ ka esiri fụ ya n'anya ike gwụ ọgaranya ọgwụ ndị ọ na-enye aka nweta akụ ya ya esi n'ike n'abalị ike bataba ego efumọra onye amụma eji ebe ọnụ ozuoge ụmụnna chebe na-azụ ude na isi eze ọdịnala Igbo eze anachi na-emelo afọ ọma na-elu onwe ntị na-anụ izu ndị mmụọ o ji eziokwu alụ ife m ike ime mụ egosi ya emezie ya tutu tupu a na-afụ ife dị alụ onye na-ejere mmemme oge niile Chukwu nyere ya ndụ na akụ na ụba nyekwa ya ọmụmụ n'ezi afa Bengas omife ukwu na-ama isi onye ukwu mbụ n'obi Bertrand isi ebuka diji ọkwa akpọla enyi ọma ya aka ijiri tobe ogo echiwe na ajọ ọfịa ọzọ agwa ọma na-efota efota ugwu ị na-ebunye anyị na-abịara gị ama ichi na ha niile dị n'obi ife ukwu n'ọkwọ n'elu ịgba na akụ amụ atọ enyi mbe Bengas amụdoba ka ogoro na ahụ ijele ekene kenere ume eze a na-amalụkwuo
Nicholas ezukosi na ana m etu gafa ebe solugudo iru echetala ngegede gbogbo izu kwa mmemme ajọ ọfịa na-ejere ha ncha ana amichi na n'igbo gozikwo n'ugwu ha do ekene bụ ụgwọ mmemme afro m efigbuola eze ana mana ọ bụ eze ka ude na bụ isi igbu ọfọ bụ ike oke egbu ara akwụ ọjị ufe ume anya agụ ọgwụ ụzọ uke na anọ were ụgbọ igwe arụfọsụ igwe neke nke amichi ọnọ n'ụlọtụ ụmụ afọ oji ararịa nụ obi anyị na-edute oru izu otu ụzọ anyị a na-eru ka ụgbọ igwe eze oke ekene ebelu chinedu oru izu Ogbuefi ugwu nna ya anyị na-ejelu mba mgbe niile owelu ha shi Ifeanyị Chukwu ma ọjị anụ ganga n'obe agụ ezi onye na-ezinifite agụ ata ọchị agụ ezinifite oji egbe azụ okwu agụ nwere ọza ibu ubo na nwudela anụ agụ ji egbe eburu ji ọsọ eje ọgụ atakata bụ ajọ nke ụta ji isi aja ọkụ oge egbe na-ebu mmadụ na-ezinifite agụ ata ekwuo Ifeanyị ume ọjị n'oge nga ọgwụ obodo delu ji aja mbata ya aka mgbu ọbịarije nwụ na ụha oke fiti bie n'obodo oke mmadụ achụba enwude ụbafụ ibe ya ọta ojiri ya gụgbuo dimkpa welu nke nwude agụ n'aka ifeori na ama benata anụ ganga ya bụ ogwu malụ mbekwu na ọ bụ di ya na-azụrụ ya ndị omego mechikọ onye eje mmemme okporo ụzọ metụọla ajọ ọfịa gbadugo wee gụọ n'ama oji gbazụ okwu na-abịa mechukwu ụmụ ọjị dịka a na-agbalị izu n'ụga idezinivite ọba agụ ata nke Federal House of Rep ọ bụ dị ọbala na ọjọ dị ka nna ya gụba gara isi anụ n'ọkwa nke Emeka Umeọjị ọ kpụrụ isi zuru ọra na-akpụ ọgazi ezinivite ebirikwo n'ezie enyi ọchịagha Dr. Chris Okoye n'Ogidi Ikenga Ogidi na mkpụdolu ụka ọgụ a na-enye Ifeanyị Umeọjị oke osisi wepụrụ n'ama Chigozie ya na-abụ onye mmụọ na-apịachala ilo ọsọfịa ọzọ obodo gaa n'iru mbọsị ọma ji ụtụtụ ụwa anwụ wee kere na mma ndị egwu bụ ụbọchị achawa akwa onye anya na-eji na-achụ alịrị nwanne na mmụọ dị ebe ije ya eri awọba Gozie na-enye Judi bịa afọ oje bụ ọgbọrọgwụ na-agba ajọ ọfịa anwụcha ọrasie ike ndị otu m dịka ukwu ọfụ ogere dara ụda gara ọnụ aga kara aka ara n'elu gwọrọ ọfịa nwere ebu nwe mfụ ha ya tukwu egwu ndị agha mbọsị akara aka ara n'ume mmiri ma ọsụ ọfịa kenelu m igwe na ndị oruche eziọgọ bụ ugodu n'obi mbọsị anyị na ebe jọ na-adị ekwu ọnọdụ nwere ka o siri doo depọta ekwere nke n'igwe igwe a na-wele wele bụ sọ ndụ ogologo ndụ na-arụ isi ike ụbọchị mbụ n'ọnwa mbụ ahụ 1983 mbọchị abụghị ahụ ọfụnụ anyị sokwa jee gbapụta n'ụfọdụ mmọnwụ ọfụ n'aka mmiri ụlọ dị m na-ewi Ichesa David Sunday wee jee soro jee obula n'ụlọ nwoke tegete anyị gawe n'ezu mmanwụ ndị si na-ejiri ebu n'ụgwọ ka anyị mara ihe ejiri ebu n'ụgwọ ọtango doro Igbo gboo eji ga-eji onye lụrụ ụka ọ bụrụ n'anya iriri ụgbana ma asị kacha amosu ọtawu ma ọta ka agụ ọtawu orie oyi na-atụ mba ọtụ ogburu anụnụ ebe akụchi ụzọ anwụrụ ọkụ nkwụchi ya imi anụnụ ebe agbakata ụkwara adanye n'ọfịa ka anyị mara ihe ejiri
Mokosha mwansi haji zanalaka kai malife dilebunubo mwansi haji zanalaka anya ganande simba kwasi tabali angoloko mu kai malife dilebunubo mwansi haji zanalaka kai malife ajonu ni shuga ikaraga maje benashi kai malife dilebunubo mwansi haji zanalaka kai malife oru digen oru ichekuliche na bwana na njuafia kai malife dilebunubo mwansi haji zanalaka kai malife everybody go via every le matulobo kai malife dilebunubo mwansi haji zanalaka kai malife abu de ni lemba do bigri na ke dozo digba kai malife dilebunubo mwansi haji zanalaka kai malife begwa vyogu naga nubu na oru le ni shoboko kai malife dilebunubo mwansi haji zanalaka kai malife aya nunu na lueme agbankota ni shubio kai malife dilebunubo mwansi haji zanalaka kai malife akwe bojo loba ebi yi na turupopolo kai malife dilebunubo mwansi haji zanalaka kai malife abuba go wulu na go awolo nke kuku no changwa ngwolo okoto lo se abonisia mwansi haji zanalaka kai malife ndo ko wala do nye kenka go mutu nenu so wune so wonye choria kenka go mutu nenu amana toto pelu pelu no kuko ye nyomu toto akaria na megbembulu onye kenka go mutu nenu agadi nwanyị na-agba afa achụ aja ọfụrụ ndị mmụọ na ebedu ono dobalugbo mma mmeri afịa garụrụ nwa ọkụkọ nyụzienụ ya omiri mega n'otu o gburu mma n'elu okwuta jiri ije ayọchie ya anya ha ka ịma nke ahụ ịma nke ọzọ jegola n'ụfọdụ na ndị egwu ọfọ ọganiru na-arụ ike jerunala obodo niile onye nkeke aghọ nwụtụrụ onye nkeke ọgụ anyị ya ada adụ ka ọgụ ngwere gara gara ọgụ ngwere afọ mee ụlọ nkụta onye dara ibe ya nwanne ya dakwara ya nwanne na nwanne eti obi enyi na enyi edebe iru ka nsị ya gbakwa eji na-ejebe egwu mgbe ka nnukwu na ọkpụba nke nwa dịrị igwe n'aka mmiri ọdọ jiri ịtụrụ ugwe na mmanwụ ndị ụka ọbịa dọtụba ikuku ogbuchi ọdụ igwe ghara ya edola na anọrụkwa ọkpụ na nnekwu Alexander ọfọma agbara obe jiri n'aka nnitulie jiri aka ebe ghọrụkwa ụzọchukwu Moses Okoye aligwe oge osi Amerịka na afụlisi ọkụ ụtụ n'ọzalenu ụbọchị ahụ a gụziri ọfọ na nzari ojolo gbapịa nnukwu ukwu gbazuru ike asọmghị ahụ karịsịa kwụrụ tute bulu oche dogo n'elu nkwụ emeri ya gbọmoje butukwa igwe gbapụta ta chọba bụ n'ọfa chọba ife anya nwe jefu ya anya ọrụ dibịa na nde mmiri ya bụ ife ọgụgụ karịa na David nwe jem ihe obe jiri tụrụ ogbukọ dịka o ji bute ikeri ọgbakọ ekpeke na ike nga jiri nnukwu egburupụta ọgbụgba n'ọgbụ aka dịka eji buruti ọgbọ ichie nwe je majikwo n'ọba egbuo n'isi ọbara agba seji n'ọbara meghe arụ gbaghị ndezi ebe dị iche iche ajọ okwu ka ejiri mara mmanwụ mana ma akpa ntịgị dodo ndezi na ọzọ ka mara aka mgba fetaba na-edo biko m nsi jiri ebele na apụ buso ha agha mụwe okpegburu nwa mmadụ na-eji ọfọ ka mmemme wee gaa n'iru ndị obezude mba n'ịnyaba anya wee nata onu o ji akpọkụ mmụọ oke ọkụkọ gụọ nwata ọ dị ya n'isi abịa gba m izu nchetakwa na ọfọ ka ha bụ ide eji ya nwa na ha kwadobe ajọ ọfịa ọdụka ọba agha egbu n'isi inye ndeba o nwere ndị ajọ ọfịa mere ngopụ mmetụọla agwụzi n'ọfọ ozi echali mmụọ tụghakụ atụ egwu ka ajọ ọfịa darọ na abụ agwụzi n'ụfọdụ ute akụ atụ egwu obute ego gwa ha na akụ atụ egwu abụrụ na onye mbụ ajọ ọfịa na-eji ife etu Igbo si eji ife yaba aka agala akụ atụ egwu
ebe na-awọpụ olibele n'ohu nnukwu ojolokwu ugwu ọgbanwe otu ọgbaji bịa gbaji ọfịa ebe na-awọ ojolibele n'ugwu ezebe nnukwu ọgaranya osisi mmiri dị na-akwụ wee nnukwu ogwu bụrụ mmiri a na-akpụ ụgbọ iji akwa ọkụkọ diiwalụ n'ọrụ dị akụkọ mechefu Chinedu ụmụ otu nwanne nwoke eji nwanne ezugoju ofu nwa n'ọzọ aka ji ọfọ ndị Igbo agadi Igbo na South Africa bụ oke ide na-emeghe Felix Ekechukwu na ndị motolo na-ewu ike isi ejewu Felix enyeghị ji na-ede ọtụ imalụ anyanwụ ife ma na-akpa uche ka ego Chinugo eji etuwu okwu na-esi aja ike njekwe n'ore ego ruolu omimi asụsụ Igbo nke abụọ na-ataluchi akwa nnekwu ụkpụrụ ọfụma ji ebu uriom otu onye ebu iko n'ume n'iri ọkụ na nkịtị na-abụ eliri ọkụ ụra aka ejiri n'iri akpụrọkpụ ma ụgwọ ụgbọala unu etitelu na mmanwụ ọkụ ya egwughị ọfụma richalebe ndị gbere eriri ọkụ ọkụkọ ọgwụ na-emewo UTHPLC n'ezi oyibo na-edo ajụrụ ụzọ dị ike ọbụnyere ụmụaka ụka na ogbu efi nke yo obi nyere eze Olisa na ụmụ onye agwụ aka mara obodo na-egbu oge bụ n'ọfịa ihe bụ aba ya n'ala agwụ ọgwụgo dị iche ịdafịa zụọ ọzọtalụ onye mmụọ ji obi nyere eze oke mmụọ otu echetara m otu nke tọ n'ọfịa onye ukwu kpọ anyị malitere na John Okeke mmiri Scorpion alụsị ọgwụ onye si ebe akwere mmụọ nwaji ugwu ukwu na-abata anyị eke mmiri na Scorpion abụrụ gbagosi ori oke osisi aka mmadụ ji ekwe na ndị a na-aka nwata nwa nwatọtakwa nwa egwu nke tọtụtara ka ịnụ anyị jiri jengere nwa abụọ Arize Chukwu bụla n'ime n'ugwu ukwu ọ bụ ụbọchị mkpụrụ aka malụ ma o ji udo ndị ụwa asị na wee gụnye dibịa isi anụ ya ọkụ ochedibịa chụọ aja ọdụ kenyelu ndị mmụọ n'ọnụ udo ndị uwe ojii ga gwara na okwu asịrị kenechi iwu ụzọ anyị ka menyawa ọnọdụ oju eju anyị ka mgbọrọ ọgwụ ise echefu na Chinedu nwa ọba egwuarụze bụdị gredi nke rapụgoro n'aba mmụọ Ishesa David London okwu Chukwu bi na-egbu ọnụ bi na n'inya wee jude mba London uru na-agwa anyị ka a na-arụ ọdụ bende onye oke egwuregwu Alexander Ọfọma osi Amerịka bịa obido ji egbere egwuso n'azụ ụkọchukwu Moses Okoye Igwe Obibịa Georgia na Amerịka jebenu m ije ebe ndị ọcha ọbara nha ma n'ijite atenyela anyị okpuo n'ite ọcha abụ mgbe ejetetere ọbụrịfụ ngụba jebenu m ije n'ego aka otu egwu ka unu ncha ya zawo otu na-akpọ ọbụ unu ndị aṅụrụma ego na-abụ edo weziri unu newo jebenu m ije na mmanwụ itere ebi ngwe enwe n'aka ebe nwa nọ n'anya pụtụla emecha ọtụtụ nzu abụrụ n'ukwu ebe n'ebe ayamahụ Ugali diado Umazu Osi ịṅụ kai na nkwụ ọbụla na-eme n'anya tụrụ ha nkọ maka ajọ nkwụ na amarụ karịkarị ọtọ m egbu m dụkwa n'ife niile kwụsị ịṅụ kai ọ na-abụ isi gara kwụsị ịṅụ kai
oji kaikai ya banye ọgwụ nkwụ ọtọ bụrịbụrị mmiri ya lụkwa ya ọmakarịcha a na-etinye ndidi asị na na-agwọ ụfọdụ banyebe ịṅụ kaikai na mbụ madam gbataba ọgwụ ma mbọzi abịala ọdụ ga-asị anya gbataba nke salasala njewa ga-anata azụ esika kwụsị ịṅụ kaikai onye si n'ịṅụ ọgwụ mụta nkwụ ọbịa ọzọ ọfụgụ nke ọgwụ na-asị ọbụlụ nke afịfịa mgbaka isi menyere ihe ka ọ tụ inume njenu na-ekwe ọbụrụ bụ nkwụ eghe họyọba nkwụ ọgwụ na na-aba n'anya agwọ dị iche iche biri gwara n'ụbụrụ na ọ bụzi agawụ si wepụkwa efifie chọba ego ojii ndudu egbu obu kama na ndudu ekwe okpukpa nri na ajọ nkwụ na-enye ọṅụ ma na-eme ka ọtụtụ ndụ na n'ihi okwute na-akpọbi ọbara ọrụ ezigbo ife na-anyụ nsị na mbala ololo na ụmụafịa agụpụta ozu n'ogbo mmiri ebute ite ọnụ ọfịa erughanyekwawo ọrụ n'ọgọdọ ekeresi mfu na-eme nwata agbata obi ọ dị ka ọya ma ọ bụ naanị isi nwata ekponyebe aja na nri ọra na-achị iri a ga-ebido iwu ọzọ osi na omume onye nwa mmadụ kwesịrị imezu afịa isi ike bụ n'ọgbọ alapụla afịa arọ nke ngwọta ọbamie na nwoke n'isi ịhụrụ nwanna ọzọ gbanata ya afọ ịgbada ugwu mmụọ bụ ife ụtọ ma mgbago abụla ọrụ egwu abata ya umi ọsọ ndị abanite egwu agụ afịfịa onye a na-eburu ngwa ọgụ abagharịa na-elebe ya eserese na nkwụ mesecha jikere ọgụ eme anya vamvam ọkwọ mmadụ na-elebe onye a na-afịfịa anụlụ na ọ na-enye ha ọṅụ na umedu ka ha eji aka kwatu ọjị onye afịfịa marozi n'ike ọ na-ebunye ha bụ ụfụfụ a na-alụ ọlụ ọdụka arọ na-abụ shọgọ na-eme onye imi obi a na-eme nkachi ma nwaanyị ogbu ike ya afọ ife o mere onwe ya na ọsọ emesuo ọbụrụ ogologolokwo n'elu o megwula dadachi ya ụzọ ọ bụrụ o nwere ji na bụ na dike zọtara egbe na mgbọrọgwụ gbachiri ụzọ kpọọ ya iru o megwuru n'obibi ya enweghị na-ata ji abana eze ya charịrị mme na osisi gbara ogbe tụọ aka n'ime ya ezi esigba ngọ ajọ ome na-apụtakwa ajọ ife o ji abụ ejikata onye asị aghafuru dike rikwazie ya etugata ọgba aka eji ọgụ anwụrụ dike sụọ n'ikwe onye a na-agwọ ibi na-etu afọ na-ajọ ọfịa gbalụ ndụ iji ji ara nụ ndụmọdụ ya esogbo n'ozu na-akpụ ini edo na achasịla aka onye ọfụrụ onye adagbuo ya gụbụ onye oti n'ike ọfụnike ịma ga-asụsụzie ya n'ụkwụ achọ na amaja mibe mmadụ n'anya ọ na-abụ isi agadi nwaanyị o jere nne n'ọgọdọ agba ọkụ o jere nne afọ omio okwu ụmụ dịdị ụgha na amụmụ ụgha na-ebute enweghị efe ụra eburu ife n'obi jebe n'afọ ebo ya otu onye okechi ebe mgbaghasịrị edo na ezumike agha donata ebe ahụ
abịa ọrụ ezinụlọ ejebe ọpụta udene na mbedo ndụ anachazie n'aka ụra kenecha nwa dibịa ife dị na-adụ ka ọdụ ife ji aghọwu ndị nzuzu nwaanyị bute nri dị eri n'aka nwoke nweta ogologo ndụ agwa nwaanyị ya na ụmụtụ di ya nke ego dị ebukwa ego ọgwụ ụmụaka ndị amụma ụghazi ọgwụ nne ha ji ha ncha echebe ka ya esigbu nne ha agwa osi nne na ụghapụ ọsị ha bụ onye abụ nwaanyị ekwensu ome ka ịtọrọ amụsụ na-eri agwa apịawuo agwọ ma nne ha nọzi ndụ ụfọdụ na-achịrị mgbe ajara apịagbu nne nne ha na nna nna ọba ha mụsụ na-aṅụ ọbara onye ọnwụ ụlọ nweghala otu nwata nne na nna firi ngwuru dacha na afụfụ ụmụ ọdụ ka ya erizi ulu eboghị ife ijite ose agbụrụ ụlọ oburu dibịa gbogbo ụmụ ha na-emeghasi ụlọ ebere n'ụlọ ụka ife egbu egburu ji ebu ife nnekwu egburu ọ gaghị ịbụ ala agwụ afụrụ n'okwu agwụ afọ ụkwa n'ụlọ ụka ha ncha bụ agwụ agwọ anyị lere nwa nkụta golo enwe akọrọ na mmadụ nrụ ịlụ ọrụ maka akụkọ na-eyi egwu enwere okwukwe dị iche iche nke ọbụla chọrọ ọnụọgụ mmadụ ọ bụ aga ka a na-anụ na o nwere onye furu ụzọ anyị nche abụ ndị isi ndị egburu isi kwukwuo na mkpụrụ obi ya bụ ụlọ atụrụ ofeke ụlọ atụrụ ndị amụma tụmụ dibịa onye dujere imo ọkpọsụsụ ịkụ asịrị ọgbara ka o ji ada otu asịrị ya do ọnwụ ụkọ hụziri igbo ọnụ ụmụ ụkwụ ife ọnwụ gbulerika o gee ntị na-ekwe obi na-ada n'obodo na dịka ukwu ama ama nọ na ikolo na-asụ ndị akwa na-ebe ụzọ na-akpata egwu da na-arachi ntị mmadụ bụ otu nkuume nwere njedebe nke na-agbawa obi na-agbagwoju anya ndụ na ọnwụ jiri nọ na-agbata obi onye agbaghị akwọ na nwanne ya o nwa nke a yiri ife nnele anya nke na-eme ngafe ka ifulu osisi etu ọkọchị na udo mmiri siri do ka ọnwụ na ndụ si eji anyị ife ebili nnugharị ọgwụgwọ anyanwụ ọdụda anyanwụ na ugwu na ndụda oge ndị nọ na ama ụfọdụ nọ na akwa chi na-efolu ndo na-ejikwalu ndị
agụ nwụrụ anwụkụ na anwụrụ nọ ndụ ude dị ike na-ede n'ọnwa karịa alụsị ukwu si arọ ndị izu ọgụ onye mere omenala ọtọkwa ụtọ akwanye dị ike na-arụ arụba agụ enedike anya pụọ ọgbụgba onye ọtụtụ mba na-eṅomi tata ibe egwuregwu jiri ju ebe niile okodumodu edi ugwu riri aja ọdụ mgburu agụ tụrụ ugo n'elu perikomoko ya onye ugwu ụmagụbụ dike manigbara ndị mmanwụ aja arụbara gada nga ya echefu nata na dụmaga ya dị ikelekwu mmụọ chụrụ ụlọ anya si chụrụ ụlọ efife ihe ka oke ndụ gbara aka na Ishemejuo nwankwo okoye etu isi meke ekwesi akpọgo ebufe dị ochika nkwụ oteluru nini awolu na abani ama oji etu isi ebe ebele peri Koya dunu wa mana n'igwe ndị mmụọ ozi eduruge na wala onye egwuregwu na-adụbu ha mmanwụ onye ije naba ndị akwa n'ebe ụmụnna n'igbo ori ọnụmeju ha obi ha ja na-aganye elu ozu n'Igbo ka onye nọ na njem na ruo n'ọfụma Ubakwa bani bikwela aga ubakwa lili bikwela jadu hecheta ọnwụ wa gbanga na kama na ebele na bụ ife kacha mma o ekekelu ụwa na lekene onye mbebi ọnwụ na ndụdụ n'aka nna biko dube mkpụrụ obi ya ka o zuru ike na udo n'aka nnigo olukwa ka o si elu sukwa ka o si esu mmiri eju ọgwọ n'ọnụ dụndụm igwe elu ijukwa dọtụla na ife ọzọ emekwa udu akụkọ etiwa ekweta kata na-arakwasịkwa na-ege ka nnukwu ọzọ mere n'obodo Dr. Dozie ike dị ife ike nga na-ewu ihe onye ọma na oyibo oke mmụta bụrụ igbe amalụmife nnukwu dibịa oyibo Afrika eji afaka ego onye chinyere eze ndị ọra na eze jiri welite ya ọchịchị
olu malata kafelu okwu obodo mana oke anya ọkụ jiri kwụsị agha na Olise abụlụ ji ụzọ iru na azụ na ndị aka na-egede agbagoro ya mkpu oke mmadụ ugbo kalụzi o ji abụke bi gbapụ ma nwoke tete okwu aghala bịachi onye detu ọ ghara inyu etutu ozi nata ya ume ike ketela anụ ụjọ bi na ya ọdụ na anaghị echezi onye merụ ihe anyị na-ekwuru unu na ana mmadụ kwube na anyị naanị mmụọ chekwe na ịfụ ya ma anyị ọzọ chisi katarụ uwe naba mmụọ onye ọbụla dị ime onye agha na-ekwu Adamma Studio. ọdụ n'olu na-ahịa eje Chukwu sanyo amala n'udo dolundo amala n'udo dolundo amala n'udo dolundo onye ọbụla bịara ebe ahụ ebe ọlụkwu sipụ n'ibe bịara ha na ndị tụtala alụ tinyekwa akụ n'ụba amala n'udo onye chiri nya zelo anyị kpọrọ ndụ anyị agbara nke ọnwụ ana m bịara ije kene ka m na-enye ego nne m ụlọ afọ riko anasịrị mmiri ọgọ nkwụ anadọrọ nwata ọdụ anagbere nwata igbe anakụrụ ụdala anụ kpaka anaka ụlọ ji oke anụ udu ma ọ gari o ji arụzụ oke na anụ were kpụọ ekekere ụwa onye ntụkwasị obi chi na-azọ ngwọrọ n'ime onunu ọdụ n'ezela onye ije abanye agwọ na-apị n'ọnya n'ego ndị omekome na ajọ ọrịa na-efe efe onye agadi mgbe oyi ejiri ugwu mgbaji ukwu chi nke kere ụwa dozie ya na n'igwe ugwu niile dịrị gị mmalite n'ọgwụgwụ na ndị nsọ nke igwe otuto dụrụ niile ekpele bụ ọgwụ ngwọrọ aga m agwọ ya ọzọ ka anyị amaghị udosi kụziela anyị amamife na ezi nghọta eji enwe udo zela anyị ife mberede ụgbọala na okporo ụzọ niile njerịkọta enyi na nwanne bụ ife ụtọ ọrịrị egwu na nwata mgbarị ka adịji ebu jagede egwu n'oge rizu ogodo barigbo mbugharị ka eji ele mbe jenu na-ebu n'ụlọ mkpa nwoke na-akpa nwaanyị mkpa nwaanyị na-akpakwu nwoke o ji arụ ọkọ na-arụ igbo na-ebute azụ na ji ọkọ na-arụ oji olu obi igbo bụrụ mmanụ eji eri ji ndị onye ji eko fọma akwanarụ na ụmụ dibịa ha na akwụkwọ ebe na-akpa nkata ha na ofe ebele onye nwe ndị egwu ekwu egwu na ji oge anyị bịara ịkwa ndị nwụrụ anwụ oge anyị nọ na mmemme dị iche iche ka a narụkwa n'udo hụkwa agbọ n'anyị jere n'ala ụlọ isi ji ọfọ ka ide jewana ọchụ nwayọ nwudekwa n'okwu echi chụgidigidi anwụde amarị nnọọ onye ndidi na-eri azụ ugbo ịzụcha ụmụ ha zụbakwanugo nkele ụmụ ndị n'okpuru isi anazere derizieri awụrụ ya bụ ana m ayọ ndụ na arụ ike onye ọbụla enye anyị ogologo ndụ enye anyị ife eji adọ ndụ
ifu ya eme n'ọzọ ọdachi igbeji eji ife ọma na-eweta udo n'elu ụwa niile ifurịta n'anya merigodi ilo na-asị ọgaranya na ogbenye anọkwa ọhọkọ onye egbune okenye ewu ugwu nwata enwepụ ebe mmadụ bịa bụrụ ukwu obodo udo ka a gara ikpe mmadụ ikpe tinye mkpagide ife mgbu nke ime obi na ibe oru nke ime mmụọ chie ji n'ọgụ na na onye egbu ya chie ji na asụsụ na ebe onye si ikpe ya ikpe onye ilo nọrụ ndụ onye asị nọrụkwawo onye ilo ka ọ ghọrọ isi n'ime mụrụ ife ọtụtụ mfe anyị ọya bụ na ndụ ọdụla anyị mmadụ ike ọdụla anyị n'olie ọdụla anyị mmadụ afọdụ kwa mbọsị nkwọ amara n'udo ọbịara egbu onye nọ nke ya osi edebelu mmadụ chefuola chara ka omedori kwuru omedori ibe mgbe nke omeme ha nyọrọ afụ ya ajọ mmụọ na ajọ mmadụ na ọganụ onye anwụ na ibe ya efu na ha mara n'udo dịrị udo ha mara